ụlọọrụ n'agbanyeghị nkwekọrịta otu United Nations nwere na a ga-enye ụmụ nwaanyị ohere ruru pasentị 35 n'ihe banyere ọchịchị n'ogogo steeti na ogogo mba dị iche iche. Ụmụ nwaanyị nọ na mpaghara ndịda anyanwụ Afrịka ka na-ete ụkwụ ete n'ọnọdụ dị otu a. O nwere ike ọ bụrụ nke a kpalitere ịchịkọba ọgbakọ nkụzi na mgbasa ozi banyere inye ụmụ nwaanyị ohere ruolufa na ndọrọndọrọ ọchịchị obodo ma kwalitekwazịa ịlụkọ ọrụ ọnụ n'ihe banyere ndọrọndọrọ ọchịchị n'etiti ụmụ nwoke na ụmụ nwaanyị, bụ nke dukọtara imerime ndị eji okwu ha agba izu na Freetown, Sierra Leone, ebe a tụrụ alo ma hazie ọnọdụ etu a ga-esi mee ka ọnụ ruo ụmụ nwaanyị n'okwu n'ihe banyere ọchịchị obodo. Princess Ekwu Jidebe anụta akara eze ABS na Abuja ga-akọwara gị ka ya bụ mmemme siri wee gaa n'ozuzu oke. Nzukọ bụ mmegbu ụmụ nwanyị n'ụzọ dị iche iche na ndọrọndọrọ ọchịchị butere ya n'agbanyeghị ọtụtụ ogogo ụmụ nwanyị rugoro. Otu esi anabata ụmụ nwanyị n'ọgbakọ ịtụ aro dị ka ndị omebe iwu adịghị enye obi aṅụrị ma ọlị ma atụle anya na otu ndị ụmụ nwoke ha si agbago ọbụnadị ruo n'ọgba. Ọgbakọ ahụ bụ ndị ụmụ nwanyị omebe iwu ECOWAS akpọrọ ECOFEPA n'afọ ịchafụ chịkọbara ya ka e wee tipụta ike mmepụta ụmụ nwanyị na ndọrọndọrọ ọchịchị dịka onye isi ụmụ nwanyị na Sierra Leone ma bụrụkwa onye otu ECOFEPA Honorable Veronica Kadia Sese n'okwu mmepe ya kwara arịrị maka nleda anya ụmụ nwanyị na ndọrọndọrọ ọchịchị ma yọọ gọọmenti ndị mba ọdịda anyanwụ Afrịka ka ha gbaa ọsọ imezu ihe dị n'iwu 35 nkwenye maka nsonye ụmụ nwanyị na ndọrọndọrọ ọchịchị. N'ozi ekele ya ka okwuru ndị omebe iwu ECOWAS Sidi Mohammed Tunis lụtara na kemgbe ECOFEPA bidoro na ọ na-agbasi mbọ ike ịhụ na ụmụ nwanyị sonyere ọtụmadị n'ihu na ebulitere ọnụọgụ ha n'ọkwa dị elu ma kwe nkwa na ndị omebe iwu ECOWAS ga-agba mbọ ịhụ na ụmụ nwanyị ketara oke ha na mpaghara ọdịda anyanwụ Afrịka. Site na Abuja, Princess Ekwu Ajide, akụkọ ụwa ABS.